Igbo Igbo ekenekwa m na asịle biko bịa nso asị na enwere ndị fada na-abịakwute Mbaka because na Mbaka anatago na ha na-achụ ha yeli. That is what when for this video the thing drew me back to when Mbaka na noria. Only one man of the priests na gay preach when adoration only actually you to Mbaka. Obro na obro na ifuli ya inwe kedo no Mbaka na ekwu okwu. Because I've watched the video multiple times. Now Mbaka dey here. At the end of the video, no Mbaka dey. So when I walk away, draw attention back to people. Wesen that in a lot of fathers, a lot of father while also Mbaka na noronyo bona megine na micha. Manaketa Mbaka na tago. Na ha abịakwana ka ha bịa we megine. So lukwana collect maji, ma rice, ma daddy oyoyo. Those kind of thing that name will be register for visitation. So most of them have been how making submit here for having we say oh so ni head kuna other churches na mekwana Catholic Church. That is a very big burden to anybody obona na serve na ministry. So because most time when some of the adoration videos unfona Ejike go see the man. That father Ejike go say so that keep pay attention, go back to those videos Mbaka na noria. Watch and Ejike go say so the media department, I salute them for doing an excellent job. And what I say go see the man the father and get seen as he go say so boring in around can one actually go see Remo go say as more wepokuya you switch to the crowd so video so that na and do ne itelo Mbaka so that no bulugodo na ndị na-asị na Mbaka nọrọ most times you be Mbaka na-ekwu ya ka ọ bụrụ. So that is why you when you call with somebody very very well. One or two things you make or in the mother will know that you actually stayed with this person. You may look alike, you may talk like this person, or you may start behaving like the person. That is the things that show that indeed you have stayed with this person for long. So nde father hanabia kwa kahari ebe hana so game over for you people. So in this video kuno fanya wana nwoke na complain n'isi Mbaka n'ụbọchị nke tata ka ọ dịkwa na mgbe ọzọ ndị baa. Of unprecedented disappearance of Reverend Father Ejike Mbaka. Ona abumputa n'anya na altar. Ewe observation we, and I know that too many other people observed what I observed. Ana katanjua kedebe nde Father Enugu diocese niile kedebe fatiyeli isi. Because I'm na Father Mbaka but father not under Enugu diocese. Ever the sudden unprecedented disappearance of Father Mbaka, I have been looking forward to come for Father in the Enugu diocese. None of them is anywhere to be found. Manokata ataboka. Bayezi mo katata. Nebezia en altar. Ega jo kede bende Father Enugu diocese juwe jupte en altar. Owe blogene. Mmebadero mma. Afun be mebe nketa na ata nketa. Afun be mebe agwo na ata agwo. So na Bible ka nno na agwo nuru agwo na befero. Afun urom ya ni ye na anya m na mba. Okwu mbu okwu meba we boro. Kedu ihe Father Mbaka meru? Oge ju we deserve all this kind of hatred from ndị Enugu diocese, ndị Father ibe ya, ndị isi ụka, ndị bishops boy, ndị obedient fathers, ndị na-anaghị enupu isi, ndị na-erube isi. Mana anụgo m ebe ndị Father na-discuss cha ọsị ya ijekwe na nke Mbaka. Na Mbaka bụ the only Reverend Father na-egwenite aka enye ndị Father ihe. Some of them ada abịade na ha chọrọ ịbịa adoration. No, na ha bịa ka ha de ya afa. Na that note eji ede ya afa ndị Father. As far as afa gị baha na ebe ahụ sign ya. It entitled. Na a ga-enyeneta gị ego agụwa ejiri list ahụ check ya ndị Father bịa for that day. Some of them anaghị abịakwudi. No, ha na-anya ha na-akpọ ndị Father ibe ha na phone ebiala n'ebe ọsị ya na ọ na-ebe ya bịawa. Ọsị akachi gị afọ ọsị ya na akachibe. They are so much interested. Nega ha na-abịa anara n'enu adoration. Mana since Father Mbaka pụrụ may travel. All these Reverend Fathers bụ Father ndị Enugu diocese.
all of them may disappear. Ịchọọ ha ịma mfụ ha ewere ebe afọ ha na sycophants that call themselves adorers. Ndị na-eme notice me ka Fada Mbaka fụ ha n'oge ha ga-enye onyinye n'oge ha ga-enye project support 2 million 3 million bụ fada nọrọ fada na-afụ ha fada amarụ ha ụfọdụ n'ime ha ji ya achọ contact. Jee newe anya tata n'ụka na ịgafe ha ga-ejupụta ebe niile. Mana ihe m chọrọ ịjụ n'ihe a bụ ihe a ọ ekpere me Chineke ọ ka esi ekperu Chukwu n'ime mmụọ n'eziokwu. That is why today some people are trying to make Christians not to have what? Because of they are serious. We are not being sincere to ourselves. We are not genuine about what we are doing. We don't even know where we are standing. Aju segi keketa ka ibu Christian. E were ike eti gị mama na one gonaresi na eburu kwa Christian. Ka o wee bụrụ na edere ndụ. Now, ịma na mmadụ chaa azụ amarụ ndị furu ya n'anya. N'azụ gị ka ị ga-eje marụ ka ndị fụ gị n'anya ra. So ndị a niile na-abịa adoration since na-abịa inode program all night abịa Sunday. So ụwa nke ha dị iche. Ewe ndị emewere bịawa oge Fada Mbaka na ya. And that is not love. Ndị sycophants a ga-abịa na-erugharị n'ihu Fada Mbaka taa na-ene ma enu ọta ma ebe niile ga-ejupụta na mmadụ. Ha na-akwụgharị na-erugharị ụfọdụ agbagachago parish house. Daddy anyị na-achọ gị sins ebe ka ị nọkwanụ anyị jụkọtago ma esi gị na-akpọ nọmba gị ọ daha aga ma ndị kpọọ nọmba ma ndị na-ada akpọ nọmba ma ndị so agba kpurukpuru eje ma ije meeting nzuzo bụrụ informant. Some ndị reverend fathers ekweta ezigbo na ha bụ reverend father ha bịa nyo ha anya ụfọdụ n'ime ha macha moto ha tinted nọ na tinted nyo ha anya ka ha malụ na ihe na-eme na adoration. Informants eburu reverend father na-arụ informant ka e wee kwatuo fada ibe gị. Mana onye na-alacha ị na-eli aka mma na onye ahụ ị na-alacha ihe si ya n'aka enye ya ịnalụ asị gị na iweru iburu mkpa gị bịa egbuo ya efunugo onye n'obodo oyibo na-aya onye na Naịjirịa ego ọsọsọ ebe Fada Mbaka nọ ka m fụ ya. Fada anọrọ obodo oyibo na-ayọ fada ibe ya ego ekwu echi si na unu ncha niile bụ fada na fada ochi ka unu chi ọ bụrụ fada ochi ka unu ncha chi na nwoke na ibiara bụ n'ọnụ ọ bụrụ fada ochi ka unu nchachi fada unu nchachi fada mana fada unu nchachi dịcha n'iche iche onye amara dị n'iche n'iche. Ọ bụrụ na ọ si ụta ụdị unu abịazina na ayi ego some of you will come and ask him of money still go behind him jeje suo ya imi. Two people will go behind him and jilter him just the way ihe ngwala unu ịbịa adoration taa ebe niile ga-adị filled up. All these sycophants bụ ihe ga na-azọzi oche na-azụ iru altar. All these sycophants bụ ị ga-afụcha ha taa ha ncha ga-eju tata. Sycophants eberekwa sọsọ ebe ndị fada Enugu diocese nọ. Sycophants eberekwa sọsọ ebe fada ndị Enugu diocese nọ. Ọ bịakwa dị ebe ndị sister nọ. Ọ bịakwa dị ebe ndị lay people nọ. Ọ dịzị ka nke ndị lay people sef akazi njọ. Some people their prayers self ma nwoke ma self ya nọtarị na self ọ nọta na ọ bịa kwuo okwu ofu ihe ọ ga-abụ okwu na ọgbaghara adị ebe niile. Daalụkwanụ.